Lee anya ka ị fụ, o rugo mgbe Afrịka ga-ejiga agachi back to their culture. O rugo mgbe Afrịka ga-ejiga agbakọta ụkwụ gaa back to their culture, na-eme n'ụzọ ziri ezi. Your culture is your culture. You cannot take were culture white man tinye na nke gị, na-eme expect ka ị na-afụ ihe ọma. It does not work like that in any way. Ndị ọcha na-eme nke ha ngwa, you have to do your own. Onye afọ this guy now doshi were buy Catholic Church bụrụ seminary for how many years, wee realize that na he has to go back to his culture and start doing what is right, maka na arụ na-eme ụka dị too much. Arụ na-eme ụka dị too much. Ụka akọvago so many things kwesịrị ịdị mma, ọ dịghị mma. Ee, ụka kwesịrị ịbụ otu ha nwere congregation na ha a na-eme something ga-abụ na motivate the people ị na-abịa ụka every time. But these days, ha turn ụka to complete lucrative business, complete lucrative business. So ọ bụrụ na ị mara ife, uche gị zuo oke, go back to your culture, go back to your culture, because ọdịbendị bụ ọdịbendị. Share the video, share the video.